The same God of Christian giving una that G0 different voices. That is why when you come to Christian, it's full of dogma and doctrine. Do you understand me? Different dogma, different doctrine. But now the same God, now they speak to all of them. Adeboye will talk, say, I hear the word, I hear the voice of God. A Roman Catholic priest will say, I hear the voice of God. Ebuka will say, God told me. Adeboye will say, God told me. Oyedepo will say, God told me. God of Ebuka and the God of Mbaka are two different gods entirely. God of Oyedepo and the God of Adeboye are two different gods. God of Suleiman and the God of Paul Eneche, two different gods. God of Gaddafi Abu Jeremiah, two different gods. Do you understand me? For you to understand, now this one a Christian God, the author of confusion. Author of again confusion. And full of again contradiction. Do you now understand me? You see, this Christian God we know the worship. When you come to Nigeria, you go to hear a CAN, Christian organization or gene. Do you understand what I'm saying? But that una go on confirm contradiction God and full of confusion. Because if you not, tell me why una go they have different categories of God. God of Ebuka, God of Zion Ministry, God of Ebube Monso, God of Mbakogo, God of Gaddafi Abu, God of Yedepo, God of Adibeyo, God of Paul Eneche, God of choosing. But na Christians una be. Do you understand me? If you're a choosing member now travel to any location, he will not enter a Roman Catholic church, or else he or she will not go to church. The same goes to all these other denomination of Christianity in Africa. Do you understand me? The same God of Christian giving una that G0 different voices. That is why when you come to Christian, it's full of dogma and doctrine. Do you understand me? Different dogma, different doctrine. But now the same God, now they speak to all of them. Adeboye will talk, say, I hear the word, I hear the voice of God. A Roman Catholic priest will say, I hear the voice of God. Ebuka will say, God told me. Adeboye will say, God told me. Oyedepo will say, God told me. Different thing entirely. That is why Christianity is full of confusion and contradiction. You cannot sit like this now and understand the kind of God we are worshiping. Once you become a Christian, the only God you will know is the God of Yadadi G0, the God of Zion Ministry, the God of Monso, the God of Father Dibia, the God of Oyedepo. There is no one central God. Because if in one central God, and all of una the worship, why is it that the same God is giving that Yadadi G0 different rule, different dogma, and different different instruction? Why is it so? For you to understand that your God is full of contradiction and is full of confusion. In fact, na author of confusion. Gị nwa bụ onye Igbo na-ege m ntị kịta na-abụ onye Pentecostal, ịbụ onye choosing, ịbụ onye Gaddafi bụ Winners Chapel, ịbụ onye Redeemed Church. Ị travel kịta agbata onye dịka Asian country ma ọ bụ Europe, ife ị ga na-achọgharị bụ ebe enwere redeem. Ọ bụrụ na enwere redeem, o nwere ike ya adịghị agazi chọọchị, bido join online program. But unu believe na the same God, unu believe na the same Jesus. Jesus too full of confusion and full of contradiction. Because ihe ọ gwara Pastor A abụrụ ife ọ na-agwa Pastor B. Ihe ọ gwa Pastor B abụrụ ife ọ na-agwa Pastor C. Ife ọ gwa Pastor C abụrụ ife ọ na-agwa Pastor D. So ịbatazie na nke ọbụla ị nọ na ya na-ese etele gị doctrine and dogma. Some of unu nwa Jesus nke unu gwara unu eyizi n'iyeri ntị. Some of unu nwa God Jesus nke unu gwara unu ejikwana brọd onye ọzọ wee zụọ onwe unu ndụ.
some of unu nwa Jizọs nke unu na God unu gwara unu na ị ga-confess lele ya sin to a reverend father. Some of unu nwa Jizọs nke unu gwara unu na unu ama nwe television. Some of unu nwa Jizọs nke unu gwara unu na unu enwere ike ịnụ onye ọzọ apart from onye na-eje the same church unu nọ na ya. Is it now clear for you to understand that Jesus and this God of Christian is full of confusion, full of contradiction? Nya gị nwa na-ege m ntị, kedu onye nke ị ga-ebelieve na-follow the right God? Like etu a kịta ndị Islam nọ kịta, onye ime ozu nkịta abata n'obodo ọbụla mosque ọfụ na ọ ga-aba die, but gị nwa kịta bụ Christian na ọ bụrụ chọọchị ọbụla efu ka ị ga-aba. Ị na-aghọta ife a na-agba gị? Anyị abịa na-emepe gị anya. Confucianist religion.